Dịka otu akụkụ na mmemme dị iche iche eji emerube izuụka ndị nta akụkọ afọ 2025, ngalaba Anambra steeti nke otu jikọrọ ndị nta akụkọ n'ala anyị Naịjirịa NUJ na-ahịchafụ ka ndị otu gagoro njem nneta na-agaraga ọrụ dịgasị iche iche bụ nwa tota Utokwudo nke gọvanọ Chukwuma Soludo lụrụ, bụ nke ha mechara wee kwuo ha na o kwesịrị ekwesị bụ echiche ahụ echiri ya bụ ọlụ atụ egwu. Izuụka ndị nta akụkọ ahụ bụ nke malitere site na asọmpi egwuregwu bọọlụ n'etiti otu Anambra Patriots for Soludo na otu egwuregwu bọọlụ nke NUJ, ebe a nọ wee kepụta ọnọdụ maka ịdị n'otu, ịbụ enyi na enyi tinyere ihe ndị ọzọ n'etiti otu egwu bọọlụ ndị a. Tochukwu Ochie ji akụkọ a n'uju ka anyị sonyere ya. Onye isi oche otu kansụl ndị nta akụkọ na Anambra steeti bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu bụ onye duru ndị nta akụkọ niile nọ na steeti a wee jegasịa ihe ndị gọọmenti steeti a rụpụtagoro, kọwara na gọvanọ Soludo bụ onye dobegoro onwe ya dịka ọ pụrụ iche n'ebe ndị ogbo ya na steeti ndị ọzọ nọ. Onye National Secretary nke otu ahụ bụ Comrade Achikechude kelere ndị nta akụkọ NUJ nke Anambra ma kọwazikwa njem a ha bagidere dịka ihe ngosi njikọ nakwazi njikere ịfụ na ha na gọọmenti steeti a lụkọrọ ọrụ ọnụ iweta ezigbo mpụtara. N'okwu nke ya, onye ex officio nke kansụl ahụ bụ Comrade Ebele Eze toro aka na-achị steeti a maka nzọmụkwụ dike ọzọ pụrụ ma kwezie na ọlụ niile ọ lụgasigoro abụghị sọ ndị Anambra ka o mere ihe ọma, kama na o bupụtagokwe steeti a ebe mba ụwa ga na-afụ ha ọfụma. Ebe ndị a gagasịrị bụ ndị gụnyere akwa ngafe dị n'Ekwulọbịa, Solution Market, Solution Park, ya nakwa Fun City nakwa obi gọọmenti nke dị n'Ọka na imerime ebe ndị ọzọ. Abụ m Tochukwu Ochie maka akụkọ ụwa ABS.